ụmụnne m na ụmụnna m abịakwana m ọzọ n'ụbọchị nke taata ka nsị abịrụ maka okwu m si adị na ụlọ mana ebe eziokwu nọ ka m na-anọ ebe ọ bụ na ajụ ihe nọ na mpụ na aghụghọ nọ na mụ na ha nọ dị ya ekwuo m ya okwu na chanel a maka ndị na-efolo m asị m na onye ma mmadụ na-egbu mmadụ maka na atụrụ inu si na onye sọsọ onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya biko ekwughị ihe a sị na onye ezi anaghị ama ihe na-eme na Igbo unless no ndị ezitere ezite na-abịa na-eso den ndị nọzi a na-akụzili ndị bịala ụzọ ka ha wee malụ ihe ha na-eme okwu wee bụrụ na o nwe nwanne anyị nwoke bịa na-achọ moto ya achọ moto ọfụ ogologo ọ na-achụ ya achọ chọgide ya bụ ihe wee na-agbagwoju ya anya from all investigation ewe sibe aka na nyochaba ebe chọpụta na ihe ndị anụnwa na-eme bụ na ha bụrụ moto ndị mmadụ ha fụ na ọ bụrụ nke ha ya agbanwe ọkụ na ọnọ nke dị ha mkpa ha kọnsapa ya buru dị moto jee ebe a na-eme ya mgbuka kwaba ya na kọmpaụnd egbukacha dị moto ebuli ya jenele pas alụ na-eme na n'ala Igbo anyị kịta ahụ alụ na-eme emechasị na gọọmenti mee nka na gọọmenti ewetaghị ọlụ gọọmenti emeghọ ọ gọọmenti ya asị gị ọ gọọmenti ziri gị oshi onye dịkwanụ njọ onye bụ onye oshi bụkwa na onye oshi ịmasị na ọzọ maka na ihe na-eme ka iwejeje zugbo oshi na ọka iweje eme nka situation doesn't change people except the fact na onye ahụ adịgo convince na ihe ọ chọrọ ijeme na ndụ ya ile na evidio ya afụ na kirikiri ụmụazị kịta ọ bifo ka a na-ekwu okwu ikwugbo okwu kidnappers ịkpọwa ndị dịka Evans ha ndị nnukwu mmadụ bụ enu mana kịta 20 years 18 years 16 years 17 years ha ncha na kidnap ọzọ mmadụ kịta ọ bụrụ maka gịnị na ala adịghị mma bụ ụlọ ndị nze kwezi onye bụ na-akwado ha na-asị ha na carry on gị na-agwa m sị na mgbe ha ji ebulu moto agbukawe na onwe ha onye n'ụlọ ebe ha na-egbukasị ihe biko si nye aka ka a na-ekpochapụ ajọ ihe na-eme n'ala Igbo ayo ngwanụ nenenụ vidiyo a kwuo n'ofu ebe okwu nsọ ebe n'ụbọchị nke taa nnezi anya ebe a ọnụ ga-afụ m ife na-eme na be anyị ọwọ mfu 10 tire Belgium kafa gburi ife Belgium aka gburi ife arịnde nze sekuriti be anyị nnezi anya ọnụ ga-afụ ọnụ ume ojika ife a na-eme achọzi anyị ma ebe ọjụ agwụ ya ebe ọnụ ụmụ ojii ka ọ na-eme n'ụmụ ojii ka ọ na-eme overnight under one day ka a na-egburi moto na ozu moto kwa nwere ebe ma o mechaa ị ga-ama akwapụ amazị m ibe ka enwe machine. That the sample of this machine is bring them, even this keke. Keke na go to carry them come. Na keke carry them come. Na the send them. No, all of our colleagues here. All of our colleagues. I go on a motor book 1 million more. 1 million more. Wicked name. I can't wicked 1 name. I'm sick of a motor 1 million more. Oh, money under one day. God. I believe my wedding machine. I'm going to find you, brother. Papa, I brought out a ọhaneze ndị Igbo ekene mụ nọ n'usi na-enecha vidiyo asị m biko nyere m aka na-atụsapụ ya bụ ozi na-agbasa anya na ajụ ihe na n'ala Igbo ya aka ya mụnwa ekwugo m ya sị na
na naanị nwanne na mma ha nọkwa ka ajụ ihe soro wee cheba m n'ala Igbo anyị cheba m na Naịjirịa nke anụ nwaanyị nọ na ya dodododo ndolo ka ị nwee nwatakịrị nwee nwa nwee nwanne nwee ikwu nwee ibe na-eje ajụ ije dọọ ha aka na ntị maka na enweta gị n'ụdị ihe a makwa na ebe ịbịa golo egolo ka ebe ịbịa nyere aka ji gbado tọọchị ka ebe ịbịa nyere aka ka wee kọtụ ka wee gbujie ayọn ka ebe ịbịa atụtụrụ ka ebe ịbịa nene n'anya ndị akpala gị aka ndị bụ na-ama mfụzikwa ozu gị anya maka na ụdị ndị a nwe ihe ndị uwe ojii na-eme hapụ n'ụzọ were ụdị ndị agbanwere ndị isi ha na-adịghị ọcha na Naịjirịa ọ dị ndị a ka eji agbanwere isi mmadụ ihe a na-asị ladis apụta kpọpụta onye ọzọ were onye ọzọ wee gbara isi onye ọzọ a na-eme ya eme asị gị na-ejego eje gbagbuo onye ahụ ma na-apụzi anala ego chenji ya identity meeli ya aka akwụkwọ o jewele mba ofesi gbagbuzie ndị ọzọ dọọ nwanne unu aka na ntị dọọ ụmụ nwanne gị aka na ntị biko oyi m duje m ozi ya na ihe sokwa ndị oyibo wee na-asị I no follow ọ bụkwa maka mgbe polisi jidere gị maka before Nigerian police a na-emefe investigation ihe anọkwa sel ihe anọkwa prison 2 years 3 years ije prison ifu ndị niile nọ awaiting trial ụmụ nwatakịrị nọ na vidiyo nwa na-asị na ọmakwa ihe na-eme na ọmakwa ihe na-eme ifugo ka esi ebochi ya ọnụ onwezikwa ihe eme investigation ma na aka onye ọdị ya ka ọ nọdịrị ya mana ọnwe ihe ndị oshi na-eme were onye ọbụla ejide oshi na-asị na ọbụ okwu ya zuru ọ na-asị na mgbe tata bụ mgbe izizi ya mana mma niile sikwanụ n'ozu ana m ekwu ya na-ekwucha ka ọha m nọ na-asị ọha na eze ndị Igbo ekene mụ na-asị na anyị enwenụ mgbe ọzọ